aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu. Ị ga-afụ na mụ bịalụ maka ọrụ mmiri na mmiri eze dị na Oraifite na Anambra steeti. Ngwongwo a dị na be afọ a bụ ngwongwo eji abịa arụ ọrụ mmiri. Ị ga-afụkwa na o nwere CCR strapa dị n'elu ya. Enwekwalụ toy. O nkwa toy representịrị nwoke anyị alụ ọrụ mmiri. Ejikwa m ọjị n'aka maka na ihe ọbụla mmụọ a na-eri na ọjị bụ mbụ na o wetara ọjị wetara ndụ. Ọjị ejigoro na-ayọ wee na-aga ọfọ n'isi onye abịara ịbịa lụọ ọrụ, maka na abịa mmemme ịkwụ ngọ na ọjị wegoro ihe ize a na-ebu ụzọ enye. Ọ bụ na ndị mmiri m wee gbadata, a gwara ha na na-agbadata. Ị na-enwe bebi ya ihe a nji n'aka, tọọ ya nji n'aka na ọtọ ị na-ereprezentị onye a na-alụ ọrụ. Anyị na-agwazi nwaanyị mmiri ya na-anụtagori nwoke ọzọ na nwoke ahazi ọmarịcha nwoke a dị na atọ ya na ọnya abụzi onye reprezentịrị ya, maka na o nwere ife a na-enye mmụọ ife ewepụ nke ọzọ. Na-agwazi ya na taa n'ọrụ mmiri ka a bịara ịlụ, ka akwụọ ngọ ya biko nye hapụ ya bụ onye a bịara ịlụ ọrụ mmiri ka ọ mụọ ụwa ya, ka ọ nụọ nwaanyị n'elu ụwa. Ma ya biko ya kwudokwara ya na-anatara oke na mmụọ, na-anatara oke na ndị mmiri na oke ndị mmiri, maka na mmadụ ara agbakarị ikiri okwu ya n'ọsọ na onye wee marina wee marina. Inekwa ya n'aka ma ejikwazi m akwa were na-ayọkwazi ka na-eze iwe na-ayọ ndị mmiri, ndị niile nọ na mmiri, eze nwoke na eze nwaanyị, ma ndị agbara ọrụ, ndị emejọrọ na maka na abịara bịara ọrụ mmiri n'ime be afọ a. Ihe ụtọ dị n'ime ya, wedere ngidi n'ime ya, ihe ego dị n'ime ya, ihe eji akwụ ụgwọ ngọ, ma ego ayọrọ ma ego mkpụrụ ego igwe, ha niile dị ya. Ngwongwo eji achọ mma ma nkwụ ike, ihe niile abụ ndị otu mmiri niile. Okwe mmadụ okenye dị ya, nwaanyị mmiri okenye dị ya, ndị eze nwoke na eze nwaanyị nọ na mmiri okenye dị ya, ndị dada, ndị ejima, ndị ọbụla abịara ịmawa ha akwa. Emechazie nya bụ ihe dọizie na mmiri, ha ekesazie. Ndị ọbụla ewere oke ha. Ịmara etu esi abịa ịrụ ọrụ mmiri bụ etu esi agba nkwụ in reverse. Etu esi abịa ịrụ ọrụ mmiri, abịa ịgba nkwụ, iweta n'oke, ma ndị nwoke okorobịa ewere nke, ndị agbọghọbịa ewere nke. Etu a wụnyere na mmiri kịta, ndị ọbụla na mmiri ewere oke ha. Emesizie ya, o nwekwara ewu anyị ji wee ịbịalụ nya bụ ọrụ. Ị na-anya maka na onye nwoke ka a na-alụrụ ya, mkpi ka anyị ji wee bịa, obere mkpi. Arụchazie ya, mkpi a nwoke eji esiru nya bụ ọrụ. Abịazie anyị wee were kwubie okwu n'isi ya bụ onye anyị alụrụ ọrụ. Ekwubie okwu na ụdọ adị n'onu ewu a na-ewepụ, na ụdọ ọbụla bụ ụdọ jienu, mana mmiri mana ebe ọ na n'ọta ka anyị na-atọpụ ya bụ ụdọ awụnye na mmiri. Ya bụ ewu ahazi wee ewu a na-enye ha, maka na ọdịnala Igbo ihe ọbụla imelụ wee were ewu si lụọ ya ihe chi ọkpa anọ ọ gago. Ọ bụgoro ana ka ibia go igocha na ana gbu ido ya ewu no reverse, ade reverse sie reverse. Etu a ka ọ dịkwu n'ọdịnala Igbo. Ọ maka ewu a na-egbu ka nkọwa gị ihe gbasara ewu a na-egbu na agbamnkwụ kpatara na ada agbamnkwụ ugboro na-abụ. Ọ gwara onye agbara nkwụ ya jụ na ọ ya anụzi di na nwunye, ihe ọ ga-eme ewu o wechiga ngọ n'ọrụ onwe dị ọzọ, mana ọnụgoro dị ọzọ ya gbazi nkwụ ugboro na-abụ. So ewu a kịta wee ewu anyị enye ha. Mgbe a na-enye ewu anyị agba ya mmiri, mgbe a na-agba ya mmiri, anyị na-ekwubi okwu dị iche iche maka ọdịmma onye a na-alụ ọnya bụ ọrụ. Ekwubichazi okwu, atụnyere ha ya bụ ewu ụfọdụ in-house ewu ndị mmiri dị ha. Emesisi enweziri nnukwute ewu nke dị n'ụlọ. Ife anyị pụtakwa, anyị gọdọrọ ndị mmiri nọ n'ụlọ, ndị mmiri ndị so wee gbadata ịbịakwụ ngọ. Ndị mmiri m ahụ nọchitere anya onye a na-eje anụ, onye na-eje anụ nwaanyị, kpọọ ndị ikwu ndị nwe nke nwoke wee bịa ịnụ nwaanyị. Ha niile so gbadata, mana igwe na anya ime mmụọ eme afọ ha. Ndị mmiri m so wee gbadata
arụchazi ọrụ mmiri a ha nwa na ndị nke mmiri onye abịa rụrụ ọrụ mmiri anyị kpọrọ oku ha gbanata na mmiri eze ịbịa were oke ha emetakwa ya gwa ha gbagotakwa ka ha sorokwa anyị na-anụ ụlọ maka na oriri na nkwariri anyị egbuzi nnukwu egwu anwa bute mmanya onye ọbụla bịaranụ ya eriri juo afọ onye awụsara ka a na-eme nyenwa dị prezentịrị recepshọn a na-eme na mgbaza a na-anụ nwaanyị anụcha nwaanyị akpọ oriri recepshọn etu a ka esi eme ya bụ na ịrụ ọrụ mmiri bụ ịgba nkwụ in reverse iwochigharịrị ihe ngọ wee si ha wee yozie ha mana ihe m na-ekwu bụ na arụcha alụghị ọrụ mmiri ya onye mmiri agha nwaanyị mmiri anya kwudokwara gị ọ ga na-ekwukwa gị na ya ama na-enwekọzi mmekọ mana gị na ya adịghị eso okwu ọfụ oke gị ịyọkwa ịyọ ihe ịyọọ ihe ọnwekwa ihe dịghị mkpa ịnọkwa ijegwukwa ndị mmiri si ya ndị mmiri ekerekwa m ụnụ maka na ọ bụrụ na iji anụrụ nwaanyị na ngwurube mmadụ enye nọkwa igoro bred wee jegwa nleta ndị ọgọ gị ọnwekwa ihe dịghị mkpa ịya ayọ ha ịyọọ ha etu a ka ọrụ mmiri dị arụchara oyi nkwa mgbe ya nọkwa nwee ihe dịghị mkpa ijekwa ha si adoo ihe dị etu adịkwa mkpa nwaanyị mmiri ma ọ dị mmiri ga-enyekwa aka yọtakwara ha ndị mmiri nwere akụ na ụba nwere ihe akụ na ụba ndị mmiri nwere ịfụrụ ọnya bụ ewu ka a na-atụnye na mmiri arụzie ha ekesa n'ọnago ya bụ ọrụ mmiri na ọnya ka ya rụchara anyị gbakọtazi ihe ma ngwongwo anyị kwanyere ha ma ndị ọgba nje mmiri ewerego oke ha anyị gbakọtazie n'elu ala iyirichazie akwa ayigharịzi akwa anyị pụtazie n'ụzọ ịfụrụ anyị ka ahụ ngwongwo ndị ọgba nje enu ala ihe ụtọ dị na nkwụ ọkụ dị na ya ihe ọnụ na-eri dị ya akwa ha dịkwa ya assorted colors dịkwa ya red yellow and blue yellow and white ebe anyị dọwara ya na ụzọ ndị mmadụ si aga ọ bush path na ndị mmadụ si aga ndị nke ahụ ndị ọgba nje ndị enu ala ịrụchara na nke ndị mmiri ịma nara ụlọ rụchara na nke ndị mmiri gbakọtazie n'enu ala ịdọwarụ ndị ọgba nje enu ala ọ ndọ nke ndị ọgba nje enu ala dị ha isi eto arụcha ọrụ mmiri ọrụ mmiri ga-agazie ịrụcha anya ọnya final ya gazie